Ụmụnne m unu hụkwarichi ọnwa nọ nwaanyị mba nọ awụchasịala m eyi biko ụmụnne m gedelenụ vidio n'ugbo enweta m shiri mechọ enweta m shiri emete m ọnụ taa m ụta. Yes, mgbe gara aga ana m eme matchmaking. Mgbe gara aga ana m akọnetị ụmụnne ndị ke nwoke na-eshi ala bekee ma ndị ke shi na Naịjirịa sị nwaanyị mba nọ na mhụkwa nwa agbọghọbịa dị mma, agụrụ dị na-agụ dị mma, nwa agbọghọbịa dị otu a dị otu a dị afọ ole dị otu a, na mbiko metụrụ ha ka ha lee ma ọ ga-adaba lụọ ka ọnwụ. M nwekwa ụmụ nwa agbọghọbịa na-abịakwa for the same. Ihe m na-emezi mmebịa nwa akwụkwọ ebe m na-edetu ha, ọ bụrụ na gị kwuo onye ebe ịwụ afọ ole gị drọpụ pikchọ na WhatsApp m lee ya, enwe ọfa batara na m lee based on ihe nke nwoke chọrọ, n'ihi na ọ ke nwoke onye ga-eme gị the move. Nwaanyị nwere ike hụ nwoke ọ laikiri mana ke nwoke ahụ ga-alaiki enwebe ha kaka ke nwoke first, ke nwoke na wo ha bịa drọpụ ya dia details. Kekwe ya sị ya chọrọ nwaanyị dị ogologo, nwaanyị nwere mpịtị mpi, ụfọdụ ebe ha sị ha chọrọ nwaanyị dị very slim, nwaanyị tagara atọ ha chọdụ ha the skinnier the better. Ọchịchọ onye na nke ya. So mbịa ahụ description na ọmachi ya ma connect ha nweke megịnị ka lee ma ọ ga-work. By the special grace of God, enwere m good number of people lụrụla di n'ụdị a, mainly ndị n'ala bekee. Ọ ya ka m nọ December last year, ihe awụ mgbe ihe mgbe m na-akụrụ mere na December last year, mana recently ana m emezikpe matchmaking because gịnị isi ọwụwa na ọkịrị mgbawa isi ọ na-eweta di m sọ mkpọchi ya because of ịgba olu na ihe nọ n'ime ihe shi n'ime ya pụta o shiri ike. Ebe a ka ị ga-ahụ na mmadụ nọ. Yes, ihe a na mege December mgbe m ka na-eme ya ka m nọ na Christmas time. Otu nwa agbọghọ bịawanụ esendara m meseji sị m na ọ chọrọ ịkpọ m na WhatsApp. M si ngwa go ahead, m lee anya adị m free, m si ngwa go ahead call me. Ya akpọ m, mụ na ya ebidokwa ekelecha. Ya sị nwa mba nọ m sị ya sị m ya na-ehi ụra abalị na ya amaghị ihe na-azị ehi ụra abalị na chi jie n'abalị ya ga-echegide otu eshi nụrụte ngala ugbo ele ya nọ 39 years old, ya ejighị di, ya ejighị nwa, not even a serious relationship. M si ya ọ gịnị mekwere na ọwa bịaghị ahụ ka ụdịka nke ị chọga abịabe. Ya sị nwa mba nọ na ụdịrị nwoke ya chọga ya enwetabe ya, ndị ka na-enwetakwanụ adịghị serious. M si ya really? Ya sị yes. Na ọkwa nna ya amaghị mma na ya mechaa ya ga-esendịrị m pikchọ onye na-ekwu ihe n'ugbo na m sị nwa nsogbu. Ya sị m na ya notisiri na m na-eme matchmaking. M sị ya yes. Ya sị na m biko na m connect anya tụ onye dị mma agụrụ ịlụ nwaanyị na-agụ, onye dị serious ịlụ nwaanyị ka ya lee ma Chukwu ga-adabara ka ha lụọ. M sị okay, ngwa drop on your details. Ya drop details ya, age ya, onye ebe ọwụ, ihe ọ na-arụ, and then picture ya, ihe m nara ya. Mana ọ drọpụchara details a drọpụzie ụdịka nwoke ọ chọrọ. Ya sị na ọ chọrọ nwoke dị tall n'ihi na ya nwere ezigbo height. Ọ chọrọ nwoke dị tall, dị dark or fair, complexion awụhụ problem. Nwoke nwere aka ọrụ, nwere ihe ọ na-eme o ji asọpọtụ nwe, ga-elejili nwaanyị anya, dịkwa mature n'elu ya. Ya chọghị nwoke nọ below 35 years, na ya chọrọ at least 35 to 40 n'ihi na ya onwe dị 39 already. Ihe niile ihe o mechara explain. Then ma ga na listing n'ihi na enwere m details ụmụ nwoke drọp gwara ụmụnne anyị ndị ma ndị nọ na Nigeria ma ndị ke nọ outside Nigeria drọp ndị chọgakọ nwaanyị n'ụdị agwa check their informations. Ya wụrụ na enwere nwoke chọkwara nwaanyị nọ between that age 35 to 40, ọhịa nwoke ahụ chọrọ. Mana the guy na onwe ka ya as at that time ọ dị 39 years old. So ebe ọ sị 39 to 40, that means ọ dabara ha ke nwaanyị dị 39, ke nwoke dị 39, mana ke nwoke chọrọ 39 to 40. Now ke nwoke aga n'ihu ịsị na ya chọrọ nwaanyị nwere height n'ihi na ya onwe dị 6 feet plus, na ya chọrọ nwaanyị nwere height ga-achọgide tọta ya adịzi ya na ya na-aga n'ụzọ ya rụtụrụ ma hapụ ya ka ya gbaa obere nwa n'aka agaja. Na ya chọrọ nwaanyị nwere height, nwaanyị kwụ straight, nwaanyị dị bust, dị ezigbo ọcha. Na ya chọrọ nwaanyị ya nwere ya laikiri ụmụ nwaanyị na-acha pampampam, na ọkwa ha ọcha mmanụ, ọkwa ha ọcha. In fact na o si na ihe sere ya na enyi ya nwaanyị na mgbe ya mata dị gị ọ dị ezigbo ọcha ma nọ mmanụ ka ọ na-ete nọgidezie n'ụlọ echa red, from ịcha red ya enwewe stretch marks gbawasha ya lege ihe awụ ihe ya paka nrụfọ ya hapụgo onye ka plus agwa ọjọọ ndị o gosiri ya na like things ka ọ dị natural. Na ya chọrọ onye dị natural ọcha. Information sa kpeghachi ke nwaanyị si ya nne m ya sị ya
send godoro m picture ma isi nwere height ịchọga nwoke topụrụ etopụ ka m godo your picture. Ụmụnne m ya forwardọrọ m pictures. Ama m na onye mụ na ya bụ gị queen nwata nwa agbọbịa na mma nle ntie sa ọwụ nwoke kpuru ishe ka ọ bụ naanị m hụga ya na nwata nwaanyị ara ju obi ya enwe ugwu nwee height kwụrụ ọtọ kwụrụ straight legi ma njike ya ma gịnị dị nnọọ look responsible mana acha babababa mkpoghachi ya sị nne m ya acha ụcha na-echaga imete ụcha ṅụ ka ọ wee nwere ihe ijiri aghalite gị ya sị m na nwamba na ọmụga dị ya na ya chabụrụcha n'anya m sị ka nchabụcha na anya ikwe kọntakt ihe ahụ ọwụ ya sị na ọ weta mkpụrụ anya ya mchi sendara m pictures ya mgbe ya dị obere m so wow ngwa na I will get back to you. I was so happy n'ihi na ọ wee a total blend of what that our brother wanted. M were picture ya si ya ka m sendara enwere nwanne nwoke ọchọchọ gị na ya abụọ machiri ka m were to picture m sendara ya so why not na m go ahead. M were picture this lady select a few out of almost 25 pictures o sendara ke nwoke nwanne nwoke lee gobo si nwamba no nyatọnụ m nọmba this lady ihe awụ ihe m na-achọ na ihe ya na-achọ na ihe enwe ihe ya achọga na m nyeta ya nọmba this lady. M were phone nọmba ke nwaanyị nye ya kpọọ ya ha abụọ eme video call. Ụmụnne m ụwa wụrụ ha sọlịbọ ka agbachi na ya dị happy yes ka asị ya dị happy yes so ngwanụ Chineke duwe ọnụ kefuru afọ foro ọnụ mshizi n'azụ ga-akpọ nke nwoke si ya na ọ bụrụkwa na ịma na enwe ihe ga-egbochi ihe o mebie ihe bidokwa n'isi mbụ na ugbo rụtachara this lady aka n'ihi na ụfọdụ ndị mmadụ anaghị alikecha ha this late information. Ị ga-agwa ya n'oge ebido proses wee bido n'oge digest wee ị lụọla nwaanyị mbụ enwe onye mụọra gị nwa ị nọ na serious relationship enweta gị na mmadụ shiri nwee ụmụ ihe commitment ndị a mekwe ka ọ mara mkpo ha gbake nwaanyị n'ụdị ya si nne m ọ dịka mma ịmara ịsị m na ị nọ 39 elubeghị di ama m ọnwụkwụrụ na onwe otu ishiri lụọ bikos ụfọdụ ụmụ nwaanyị ga-alụcha di mụcha nwa ị gaghị ama na ha alụọla di mofe ịmụ nwa mma ha ka nọrọkwa figọ ha ka nọrọ ya enwere otu ihe dị otu ha shitere mekwe ka ke nwoke mara ọkwa ahụ ha dị serious gị bịa kwuezie ọishi n'akụkụ nwaanyị be open be honest ya sị nwaanyị mba na enweghị dị otu ha. Ụmụnne m so mmanụ udo dịwara unu Chineke dịwa ọnụ mmeghegoro fesiri other things m na-eme mụ na ha ekwughebekwana till 4 days ago. Ụmụnne m ọ ya ka m nọke nwaanyị akpọ m na fon m hụ fon nọmba ya pike ya tie my sister o tekwele longest time okwuhokwu mmeghelu okwuhokwu m sị nne m kwuo n'okwu akwa ịkpọrọ m ka kọl mbe lewe fon m ma ọ dayere nọmba m by mistake mbịati fon na ntịbe notisie na obega akwa m sọ gịnị mere na akwa gịnị mere ya sị m na nwaanyị mba nọ mza na akwa m chetara onye m sị why not esevere m your number mụ na unu nwere 10 eche esevere m your number ịkpọ m sị na who is this that means I'm stupid esevere m nọmba anaghị eji ego esevere nọmba na fon ọ gịnị mere ama m onye kpọrọ m ọ gịnị mere iji ebega akwa kedụkwanụ maka onye ọgịnị ya ọ daba ka ọ nwere ihe mere nọ ya sị m na m chere na m slow down biko na m chere kodo biko na ihe ahụ na o mere na Disemba. M sị yes na ya gwara m na m chọtara ya nwoke agụrụ ịlụ nwaanyị na-agụ nwoke dịla ready to settle down na ọwa ihe ya gwara m si yes ọhịa gwara m na elekwu na ote m shiga akpọ ego ya somebody m na-amaghị onye ọwụ na-eme metodo ihe nkwagharị enwede anything mma gbasara this guy enwede ihe ọbụla njọs hụ nnọọ somebody jọs gwa m na ya chọrọ nwaanyị m were fon nọmba enye ya na-agbachikwanụ filie na onye mkpere na always nice person based on ihe ya gwara m na ya chọrọ. Si nne m ya sị nwaanyị ọma ya sị wetu obi m ibegakwa obi dị m elu ụgbọelu ya sị m chere biko na m chere na ya na-ajụ m biko na m hụ otu ya dị ugbo na ya wee mes na ya na impens njọs ga kpọrọ onye ara gaga n'ụzọ yi nwe asa mmiri o complete onye ara mkpụrụ onye ara na-adịdịghị ready mkpụrụ onye chọrọ iyuzi ya dọmpụ ya nkọne na ọwa ego ole ka this guy nyere m ji were onye m na-amaghị onye ọgwụ na-enwedote m na ya shi cross pat mmadụ ha onwedote m shi mata because o sendịrị m nọmba na ọwa ego ole ka o nyere m ji were connect ya filie na as long as onye ka abịaga from nwaanyị mba no that means onye a na ọwe nice man ọwe husband material na ọwe husband material na m just were nnọọ onye nwere intention iyuzie dump ya even at that age eberere akwa bịakwute m mkpụrụ onye ara kpọọ ego
na meme wala yobi na meme chana ya. In fact no wo twa ka no wo odika mata no wo dika mata mo ga locha na even no wo dira mmadụ ha ka ụmụ m ga-amụcha na ọ dịrị mmadụ ha ka ụmụ niile na akwa m chọsịrị mụọ triplets girls na ha taa ụdịka mmadụ a ụdịrị mmadụ ga-ama ejuru m ụmụ m si nne m nwaanyị ọma ya sị obi dị arụ iwe juru m obi ugbu a na ị ga-akpaghachi m na mgbede mgbe spirit m ga-adị welcome ka anyị discuss of woman to woman. Ya sị na ya nwa ya mam ya ga-enwekwe chance mana ọ dị same na ya nwa kpọrọ m and ọ credit ya ka o ji kpọọ m nke ihe m ji inye ischedule this conversation. M si ya na otu ugbo ishi ekwugo okwu na ya sị m reply nwa na ụdị m kwesịrị ishi reply ya nọ ọ gaghị adị mma so onye m ji chọ ka ị ka mụọ ka ị nwee ike choose your words ọfụma gwakwanụ m ihe mere na ka mmadụ otu m si abata n'okwu ya so oke ka ya gwazie m ihe mere na so good. Ya sị m na since ya na this guy ji na-eme na ọ naghị adị serious na ya na ya abụọ nọrọ mgbe niile fon ya ring ya ọ pụọ mgbe niile fon ya ring bụrụkwana fon ya pụọ echi na ya gwala ya na ele mgbe ha ga-eteki ihe ha na-eme to the next level na nwaanyị mba na connect ha ka ha bịa mewe enyi ọ connectịrị ha ka ha lụọ ozugbo build way home na the guy na-akụpụ akụpụ na ọ nọ na-ekụpụ akụpụ ya nakwa edie na yakwa file na maybe na ọ na-eteki his time bịara waga na laboratory ga mee lab result asị na ya dị ime 1 month and 3 days. Ya were result ga-eji the guy si ya na elekwe na ya dịla ime and ya gaghị like iwepụ nwa and ya ga-amụrịrị and ya chọrọ ịmụ nwa n'ime marriage ka ha abụọ lụọ. Is not as if even though ya dịkwa 39 years na ya tụrụkwala ime ka ọ hapụ ịnwụ na ọwa ụjọ tụrụ ya or maybe ya ga-atụla ime ọhịa o ji na shift na ya dịkwa ya dịla ime na ke nwoke asị ya anara the result hụchakwa ya hụkwa na positive pregnancy test positive ọgwawa ya sị ka ha gawa ha another hospital. Ya gwa ya sị no na stage ugbu a na pregnancy ya nọ na according to doctor na ọwụhụ nwaanyị niile ga-etest urine ọ bụrụ na ọ wụọla ya hụ result na ọ blood ka a na-amị na ya nwere phobia ya nwere thing with needle na ya naghị like needle ị ga na ahụ na ya ma ihe ha gbara na lab before amịta ya ọbara na agawa ha another hospital gboo na ọ wee bịa mewakwa ya ọbara na nwaanyị dị ime n'idiri ọbara n'idi ka a na-amịchi ọbara na ya n'ahụ na ọ mgbe ọ lụziri ya 2-3 months afọ akpụta ọ marazie na ya tụghachi na ọ marazie nwe ihe ọ chọziri ime ya mezie mana hụ n'afọ ime na ya dị ime ka amara dị necessary thing bido emewe ya ugbu a na ke nwoke agbawa ya sị na enwe ihe nọ di ya ka ha gaa another hospital. Ya ajụ na ọ gwụla naanị ya ajụ ọma ọjụ gba ka kpara fon ya nọ nga otu fon ya ring ya o buru fon ahụ bido zara ya kpọwa echi ya ewere iwe buruzie flower vase nọ n'elu center table buru ihe kụọ ya n'ala ozugbo ya kọrọ ya n'ala ihe ahụ chịkwana kụọ ya n'ala ka o nwere ike kọlụ attention ya n'ihi na ọ na-asaka kọla mgbe niile fon ya ring o were fon kpọwa echi o were kụọ the flower vase n'ala ozugbo ya kọrọ ya n'ala o wee iwe rush ya gbawazie ọsọ gbabagazie na bedroom na master bedroom ozugbo ya na ya ụkwụ ya slip ya dagide mmiri n'ebe ahụ mmiri akụwa obidebe akwụ ya na-akụ ya chụrụ ya bata nga akụwa ya aka ya meziri like this ihe bọtụlụ perfume bọtụlụ nọ n'elu tebụl dị ya ada kọọ ha telivishọn akụwa na ihe o gburu ya ka ya nwụọ ogbu ya ka ya dị ndụ n'ihi na o gbuchiri sef ndị nne bụ apụtachichaa onye ọbụla na-ebara ya asị nwa ya ji akụ nwaanyị ihe na nwa ya ji akụ nwaanyị ihe na ihe niile ahụ mere na o gburu ya that night ya ebere akwa laruo n'ụlọ ebi rute n'abalị ya enwe miscarriage nwa ya nụtara pụọ na o wutere ya na ya nọ in serious hotel ya na-agba m ugbu a na nwa ya pụọla ya nọ na nwa ya pụọla ya nọ akwara ya lụzuru nwa ya lụzuo ihe kwe 5 months nearly 6 months na ya na ọ complete 6 months ya matara this guy half a year ya na this guy nọ na relationship ya na-atọlerate kwa nonsense niile ọ na-enye ya echetakwa na ọnwa mba nọ ya ekwulukwe da echetakwa na ọnwa mba nọ ya edikwe ihe ugbu a na ya eluzole nwa ya ọ na-agwazi ya dịla true that is over na ifu ndụ na ya ma na-ejighị ya na ihe eji gwa m na m kọọlụ ya tụọda na ọ bụrụ na ihe ọ bịara ime ya nwe hit and run na ọ gaghị awụ ọkụ na ọwụ ya maka ọ ga-eyuzu dọmpụ na ọkwa na enwere plan mụ na ya abụọ mere gawụ na ọ na-enye m ego mkpụrụ ụmụ nwaanyị kpa ga onwe mechọtara ya mma ya gashi ike na ọ gaghị agashi ike na nke ya na ya maka wụrụ ya last bus stop
so ka ihe na ugbo ihe mere na ọ sịdị m ee ma mba ya agbanyụ fon mgbakwa nkịtị akpaghachiri m ya nnọdụzie ntakịrị meseji abịa na WhatsApp voice note ya agwawa m na ya asị ka ya gwakwa m na m kpọọ ya na-enwe ihe o kwuru na m should get back to her. Nso ka ekwuo m okwu m ga-echa ihe na ọ drọpụ mgba nkịtị. Ọ ya ka o ruru ihe a mege 4 days ago. The next day anọ m from her, anọkwa m from nke nwoke. Nwanne ya ahụ the same. O rute yesterday n'ụtụtụ ya nke nwaanyị akpọ m hụ nọmba ya ka o repik m ya. Ya kpọgide kpọọ, ọ kpọrọ almost 20 something missed calls. 20 something calls mmiss ya ekwe m epik. Ya drọpụ message na WhatsApp na-asị m na m epikigezi call ya na ọ gịnị mere na ọ kpọrọla m ọsana m ishi. Ịtọpụrụ m ya ọnụ reply m ya mgba nkịtị. O rute na mgbede yesterday nke nwoke akpọ m sị m nwa mba nọ nza ya sị m na m eweliwe na ya ekwesịrị ịkpọ m mana ya gbara nkịtị so that ke nwaanyị ga-ebu ụzọ kọọ ihe wụ iwe na ihe mere nọ before ya na-akpọ na ya believe by now ọ kpọkwala m si yes ọ kpọrọ 4 days ago. Ihe ahụ ọkụga ka m nụgodo your own side of the story biko na-eweliwe. Ya sị m na nwaanyị mba nọ nza na after ya na this girl bidoro kwue na that December time am connected ha na ya send yara ya ego na o were mee Christmas na ya sendere ya 100,000 si ya na agbamyele Christmas but all the same that is never late na aka nọ n'ime ọnwa December na ya were kele na ya send yara 100,000 o kelecha ya ngwazie na ya ga-abịa pay ya visit ya nye adreesị ọbịa ya na ya ba anọcha that weekend ọla o ruo another weekend the following weekend ọ sị ya chọkwara ịbịa again ya sị ya no problem na ọ bịakwa each time ọ bịakwara ọ lawakwa na mgbe ya na-enye ya 50,000 enyekwana ya 30 mgbe ya na-enye ya 50 enyekwana ya 70 just like that. Zụkwara ya ihe ndị ọ ga-eji ala ọ ya ga-azụrịrị ya akwa from boutique or slippers zụrụ ya some things na ọ wụta ya na this lady ya like ya ndị ọ mara mma nwaanyị. Ọ ya ka ya nọzi one day lọta from business ya ọ wụrụ na because o ji enyere ya gwara ebe ya na-edenwe key ọ wụrụ na this lady eburule ngwongwo bịakwute lukwutezie ya na ịgazi ana ebe ọ gwazie na ya ga-anọzi ebe ka ya nọzi ebe chọọ shọpụ rewe ihe ahụ nọ n'ire gị. Ya sị ya no na ya abụọ agaghị ebi n'otu ụlọ gbuo na ha na-alụbe na ụmụnne ya na-evisit ya every now and then na ha bịa hụ ya emechaa mewe introduce na mama ya ga-asị no na ya bi wit nwoke na nwaanyị gara aga ebiri wit nwoke ọ na-atụcha mama ya ụjọ ọ naghị like ya na their family standard they against it. Ọ sị ya na ya agaghị ihe ọ na-akọ na ya abịala ya agaghị alakwa na ya ga-anọrọ ya ntị ya chọta shop bidozie business ka ya ba na ya chọghị iluzi ya na ya like ya too much na ya chọghị chances na ole anya na ya na ya ba ozi hụ ụmụaka ya ghọta ebe ụjọ ya na-aga ọ ghọta ihe ọ na-ekwu ya elecha anya si n'ụwa hala ọ na-ega ya bịa notice na ọ na-ehigide ụra ọ na-anọgide n'ụra 10 ụkọtụ ọ na-anọ n'ụra ya nwee jikere biznes ya gawa na ọ tetebe mụrụ anya mgbe ya na-apụ na ọ na-anọ n'ezigbo ụra and ya na-ala ka imete onye nọ n'ụra emete na ya nwa na-eji aka emere onwe iti ji aka savụ onwe pụwa. Mgbe ụfọdụ ya lọta ya hụ na ime ụlọ ahụ ehichadịghị ya sometimes ya lọta efere ejiri eri n'ụkụtụ ya ga-eklin ya saa ya hichasha kichin before shirigodo ke indomie rie before ọbịaba jụọ abịa ntụrụ sị na ya isi ọwụwa na egwuregwu ya na ya abụọ gwuru na ya zuru ya akwụ na ya mere ya dị nnọọ exhausted ọtawa ga-akọtọwa ya aka somebody agụrụ ji ọ na-akọtọgharị aka na ya dị ụtọ na edekwa ụtọ nwoke na ya were aka na ya gakwa finish ya. Ihe ahụ ọ na-ekwu ya like ya n'ihi na agụrụ ji ya and as nwaanyị nọ n'ụlọ na-enweghị ebe ọka ọ na-apị fon ya na-erichaji ya data monthly ka ya na subscribe na o kwesịrị ịma na onye na-ahụ ha ya n'ụkọtụ mgbe ọ pụkwara before ya na-elulele na azụ ihe niile nọ ebe a full stuff na across the street a na-ere ihe niile and ya na drọpụrụ ya n'elu tebụl ebe a 10,000 naira na o kwesịrị ishi ebe a were ego ga-emegbute ihe ya na ya abụọ ga-eri ọ gaghị eme ego a ga-anọkwa ebe a sometimes ego ha pụọ like 3 or 4,000 ya jụọ ya ọsị ejikwere zụ ihe ya sị iwere wecha ego niile shitetụrụ ihe mgbe ụfọdụ ọkọrọ gaa n'elu ọkọrọ gaa n'ala and ya nwụghị onye na-eri outside ya na-alakicha n'ihi hotel because ya na-ahụ na Facebook mgbe ụfọdụ ndị na-eji mmiri ozo eshiri ma ndị na-eji mmiri otele eshiri na-enwe ihe ụmụ nwaanyị megafon na ya na-eshi ihe ya na-eri na ya nwere stọọ ebe ya na paakị ngwa nri ma rice ma gịnị na-anọrọ ya ebe ahụ
ihe a bido na-enweghị iwe. Toilet ọmahasa ya na-eme imagine ote eledi ga-esi hụ na toilet asabịa mmiri kemgbe 2 days or 3 days obiakwo chekwetere nke anyị ọma mere nye ọchị flush na ya bịa yiri jo hand glove ya zụrụ ka ejo dị this rubber hand glove were sponge saa toilet ya ụdị a na-eji asa ghọta dat na adịghị nwaanyị nọ n'ụlọ anyị bido na-ehicha ụlọ ya edenwe ụlọ ya ote a na-echi edenwere bụ ya baezie na ya pụta n'isi ọkọt iburu ụzọ saa toilet ya nke toilet dị det ya naha like ya saa toilet ya hichaa kichin mere tii rie nri dezie ego gawara onwe biznes ya n'ọwụ taa kebụl ya sọskraịb ya richajiri kebụl ọ ga-anọgide n'ele telivishọn onye anụ ntara sịkwa nọ na ya bịa ya chọrọ shọp ọ naghị eme ekidi muvu ịpụta na ọ na-aga na-ekwu okwu shọp ma ọfọzikwa na ọhụhụ shọp o mechakwa ọjụwa esi ya etiri anya anya nwere shọp ya hụ araụnd ya si no n'ụta ka ha si nọ ọ baezie na ya fon ya ringi ọjụwa esi onye kpọ ya gwa eso relative ya ọsọ washi ya gwa esi na ọ nwanne ya nwaanyị na ike explanation mgbe enye na eme kọl ya like ya and again na ebiko na ya na ya abụọ ebikọla na ya ga-alike ka ọ ga nọtụkwanụ n'ụlọ ya ka ọkọtụkwanụ ụkọ ka ha hapụ ibiri dịka ha alụọla ka ha hapụ ịfịa onwe ha n'anya ọ sị na ihe ọwa venu ya eji ediskad ya na ọ ga-awụ ọkụ na nwaanyị mba na kọnetịrị ha ka ha mere enyi na ọ kọnetịrị ha ka ha lụọ immediately na ọhụ na ya ahụ ya na ya mara mma nwaanyị what is there na ọ gịnị na-ehold ya back ya na-eli ya presence ya na-ebido ewewezie ya iwe this lady bido mewezie ya things ya dịrị ya difficult na enwe onye kpọrọ ya na fon ya nọrọ fon na na-eza kọl enwe anything o nidiri mana on that time ka ọ ga-abịa na-etizi honey na-eti ya ka onye a ya na ya nọ na fon ghọta dat na emere nwaanyị ya na ya bụ ọbi n'ụlọ ya na-enye ya sign na ya na ama ya gwuge ọ nọrọ nga na-eti honey ọ chọdịghị ịma sign na ya na-enye ọ just na-eti honey where is this honey please I need your prayer atasi honey this honey that na ihe na-akpatazi na fon ya ringi ya were fon ahụ bụ wee ji ga baiga n'ime moto ya nwaanyị everywhere ọpụnọrọ n'ime moto na-aza kọl because as a call anywhere around her that moment ọ ga-etigide honey until the call ahụ mgbe ụfọdụ onye ahụ agwa ya sị na your love rụkwa ka ịgbaba n'isi gwana ya o chere tụna ịzacha nọ kọlụ honey akarịala ọ gị kọlụ back na the thing na ọ na-adị ya ka mkparị ifu na enyi ya nwoke were the same ya end ya the call ya gwa ya ọ naghị anụ ya gwa ya sị na ka ịhụnị ya ji akpọ ya ịhụnị ya ji ya na-akpọ ya kedu ihe o ji wee problem ọ bụrụ na ọwụ ya na nwaanyị ọzọ na-ekwu na fon ya agagide ruo otu ụbọchị ka ya were fon ya pụwa eji o zobiri ya kọl fon ya sị na ya ga-anọ nga aza kọl na ya jizi na fon ahapụ eji ma ọ mara na ya na ya agaghị enwe problem ya gwa ya sị na ọ dị ka si finish abatawala ya nweghị onye problem na ọ matala ya sị onye na-achọghị nsogbu na o wepụtawakwala karata ya na-agaghị handụl nwe na-ele nke bụ kọndishọn ya na fon ya na ebe ya ga na-aza fon ya n'ụlọ ya kwa ọ gwa ya sị na ọhịa ọ gara ikwu na ọ n'ụlọ ya nso na ọwụlọ na ọ nwoke na-akwụgwọ ụgwọ ụlọ bifo ga-agwụgwọ n'ụlọ gị ya na ya biko lekwe fon na nke of her face ya nara ya fon mgbe ọ nọ na-ezuzu ihe ahụ ma na opi kele kọl ahụ ọ bụrụ na ọ wụ nwanne ya nwoke kpọga so onye si gị which girl si gị get out of her phone na nga ha n'ogologo na ọ ka dịkwa soft ahụ ọ dị na nwaanyị si ya get out of her face na onye ka ọ wee anọbeba na ọ lụọla nwaanyị ya gwa ya sị ahapụga tawa ha ekwuru ihe ha biri kwu na-ewetara ya zacha ya na nwanne ya nwoke ahụ azacha kọla ya end ya ọ na-ewetara ya ihe mkparị nọ ya ka ọ kpọwara ya last week si ya dat na ya eji ha ya gaa ụlọ ọgwụ ya gaa labụ rizọt si na ya dị ime na ya ngwa biko na elekwe rizọt o were rizọt ọnụ nye ya cheki the result sheet ya hụ ha address of the laboratory or the hospital enweghị ihe gosiri that na ihe awụ address ajọs de ya aha ihe hospital name nwaka ọwụ ihe laboratory name no address enweghị ọta ga-eshi were result asị na ihe na location of the building issued this result ya jụọ esi result ka akwa na-enweghị ebe ama etu ya gacha na onye nyere result ndị roadside yes no ọwụ a well established laboratory ama ama gboo ahụ ọwụ ahụ anụ n'elu dati ọsọ nnaanya ha ka ha espelitawo ha ama na as a registered laboratory address ha phone number ha ga-anọde so that ahụ result anwe ihe mere nọ amara ebe emere marakwa na adreesị ebe etu abịacha ewetacha result ọwụ naanị ụkwụ ka na-eji aga nga aha na anwe ụta na-aga by description by ahụ adreesị agawo ka ọ wee bawo mega exist ọgwawasị which kind of ụdịka akụkọ question ya line na-ajụ ya like that na nwa ya ga-eji ajụ ụdịka ajụjụ ahụ ya ga-eji ajụ na ya na-agwa ya na ya dịla ime and here na ọwụ early pregnancy 1 month and 2 days na ọ gabeghị eji na urine na ya chọrọ ime ebe ya kwụ na ya biko na ya notisiri na ọ chọrọ ime hit and run na ọwụghị ya bịa ya na ya bụ awụghị agreement ya na ya chọrọ onye dịrị dị ịlụ nwaanyị bịa ya onwe chọrọkwa na onye dịrị dị ịlụ dị bịa na ya ma kemgbe Disemba ruo galugbo na-abịa post ya na ya dịla ime nakwa na ọwụ na patan ọ chọrọ iyuzuru ya na ọ gaghị awụ ọkụ
ya elegide were resọt nọ pịa tii na akpa ya ọ gwa ya sị enye resọt akwa ka ya si anya ya ka ejidena kwa ya maka o nyere ka ya ejidena ọsị enye resọt enye resọt ya ma ha ka nakpa were ha resọt nye fon ya ringa ya were fon ndị biznes ya kpọga ya were fon ka ya nga ya dịrị azụ emege kọl na-ajụgasị biko ọ ole ka a ga-ebutere m ihe ya kpụ n'ọnụ ole ka a ga-ebutere m ya hụ onye bịara ya n'azụ bụ flawa ves ya dowara na palọ ya ụmụ ihe ndị eji emezi ụlọ eji edekoreti ụlọ flawa ves this clay pot bụ ya ebuche vuvu ya tọọ n'ọhụ bikos chukwu nna goziri na ya nwere height ya tọọ n'ọhụ ya aka datin ka ọ chọrọ ịkụ ya nọ n'azụ isi ya were aka kọchapụ ya dete na kọọ n'ala kọwasha ọgwọwa sị na ọhịa na ya nọ nga emega kọl akpọga anọda gil ebe ka ya tụwara ime cheghị ime anything about it ya nwa baga na bedroom ihe ọzọ ya nọrọ na ọgbọwara ọ pịawara ya mmiri enu na bedroom ya standing mirror ya dressing mirror ọ pịawa ya ya hụ na o destroy wala tens na ya baga ebe ahụ na ya nwere ike ịmara ya ahụ nebo ya mapụta sọ gịnị na-eme gịnị daga ya gwa ya sị elekirikwe ya baịkwala dị nebo ya baezie bakwuzie ya ebe asị madam ọ gịnị what is going on ya ala aka lara perfume bottle nọ dị tọọ the person na ọ gịnị gbasara onye kpere ya the perfume bottle agbahapụ ka pịawara ya 75 inches television Hisense ya zụrụ mantụrụ ya mantụrụ na palọ this na aga pịa n'ihu ya pịa onwe ihe kpokpo the screen n'ime damage the television jige na shọtụ this thick bottle perfume bottle pịa ya the guy eze mapụta ha na merod tiwe n'ọwụ isi onye shiri mma nọ n'ime ebe a kọwoo ihe ọda fine lady ya na abụọ ya ahụ gị ya sọ ọkwa ihe ahụ ya baịkwala na elele ya nọ nga na-eme tv kepala akụwala ọpụta ha ya hụ ya nke ọ bara baiga na kichin ga buruzie ntụrụ aka ụdọ gawa ha na telivishọn nke nọ na room ya na bedroom ihe ọzọ ya na kpum kpum ya hụzi na ọ kọwala ya sị mba ya gwa this lady na ihe a wụrụ ọwụ ụlọ ya baiga ka ya shepụta ya from his house ụmụ bọtụl mmiri niile akụwashịrị na ụkwụ ya maiga na bọtụl ụta ka ọbara ya fere na ihu na ụbara ya ụta ka mmanụ ote bọtụl ihe mmadụ n'ụkwụ ọ na-agba ụbara na-efe ọjụ na-atụrụ aga na ya na ya bụ na ya atụọla ya ime nga nọ na-ekwu ihe nụta lekwe lab result ahụ ọ nara ya na ọ debere n'oche ya weghara ha pịa ha tige ha kpe na akpa for evidence ya werezie fon enye nebo ya si ebiko video wee in case na ya hụ na ekwensu eburula ọrụ bi nebo ebido video wee kwue sị na ya wee living witness na this lady destroy ya this guy's property na ya na-adọ ya na-akọpụta from that house before ya emebie ihe fọda jinwezie na-elekwe na ọ kọwala telivishọn nọ na sitting room kọwa ka bedroom na ya na-ekwuzi na ya pụtazi eji na ya akwa enyi nwaanyị ka emegana ọgwa hụ di guy na-ekwu ya n'ime vidio di ya ebido shewe ya na-asị ya leave my house na ya pụọrọ ya n'ụlọ na o destroy ga ihe ya na-amaghị nke ya sụrụ ya ọ nọrọ nga na kwa ya aka mbilite ya na-ebilite ya onwe ya bọtụlụ ntụrụ yiri ya abantụrụ ihe ya ụta ka o shiri were kwe the same bọtụl na ya ga-eji akapụ akwa na ya ugbo ụbara gbagbuo ya nwanya ga ya n'isi ihe aka ọ na-eme another person na join ya two witnesses ndị bịara ile ihe meganụ emegidezie somebody agwa ya sị na ọ bụ imecha ihe ugbu a na this guy ka lụọ because if you imecha ugbu a na case I'm sorry ụmụ nwoke ọ na dey try you okwu a that woman kwuru ame ka ọ ka mụrụ ya ya eburuzi oche nụrụ ọdụ n'ime sitting room nụrụ nga na-ebe ike agwụ ya baiga n'ime ụlọ ụbara ya ebe niile somebody asị ya na ya agaghị ka isi ụbara ahụ fega ụbara agbagide ọnwụ ngọgabara agabagide na ọ ga-asịlọ ngọgwa ebe a ya baigazie ga were akwa ya jie na ụkwụ ya werezie paka zawazie the whole pieces of the mirror ọkụwashiri ya zacha telivishọn na-eji na-egbo na bedroom o jiri ekwe n'ọhụ na sitting room ya na ezere n'ụka enwere mmụọ pụrụ ya n'ime ya bịa dịzie ka mbido na-ebe akwa na pụtara na ya bịa sịwa ya sọrị ya gba ya nkịtị bido hichachicha imulie klinicha bushicha ya niile bupụtacha ụmụ ihe ndị ebe bọtụlụ dajiri n'ime bupụtacha ha iji bido ya ọchachịwa ha mechaa ihe ndị a niile ya ga saa ahụ sakwa ahụ sacha mpụta ya na-apụta ọ makọrọ ya n'azụ na-arịọ ya biko na ya gbaghara ya gwa ya sị gbaghara gịnị na ụtọ ọgwụ ozugbo na ọ tụgaghị ụjọ na ya agaghị emeli ihe nọ na ya na ya agaghị emeli ihe nọ n'ime ya na ọ tụgaghị ụjọ na ọ dị toxic na ya tara ya onye ọzọ na ya agaghị emeli ihe nọ na ya mana nkwa ya na-ekwe na ọ bụrụ na ọ dị ime tụrụtụrụ na ya ga-elepụta ya na nwa ya na afọ ime mana ọ bụrụ marriage na ọ fọget ya ọ nwakpọ ha na kichin buru ha mma na ya ga-egbu onwe ya gwasị ngwa o dere mma ala ka ha kpa nkata ozugbo ọ na-atọsala mma anụ ntara ya latapụrụ ya akala anya tụwa ya gba around tọn spin ya around because ya wepụtara obi nwa ya aka ntị ya kọbekwana mmadụ ihe mbụ ya kọbe nwaanyị ihe mbụ ya nwa ya aka ntị ya mara ọtọn enweghị spin ya around dụka onye anya jụburu ya werezi ụkwụ nwa sọpọtụ ya nwazi ya mmape ya dapụta eji taa gazie na ya n'elu oche nọ na
passage eji abaga na sitting room yeshi nga shirizi ya si ya na ọkwọ chọrọ ịnwụ na ọmakwa ya wụ no display enough yeshepụka yeshi gushi ụzọ she's outside na ibushiri ya tọpụtara ya akpa ya eji ma panti ya ndị ọ na-asa mmiri ọ banyere na bucket na ote ka ya tụọ ya panti ada gbuo that times ka people bịara gbakozie ndị mmadụ ego nepọ ya egoghezie gate ọ chọrọ ka ele ya ele ka abịa elezie ya ga-egoghezie gate ya na abara biga na ya ga-eguchie gate ahụ na ọwa ajọ mmadụ na ọwa idiot na azụ ya azụ na-enwe ihe gbasara ya na ọ chọrọ problem na ọ tọga ya ụtọ ya na-enye nwoke sokwa nso onye na-enye nwoke na-anaghị eso okwu na ya ga-emechie gate ọ ga-emechie nye nwoke si no otele ji were na ọ chọrọ ka people gbakọ ndị mmadụ awụkpute onye abata onye abata ya gwa ha na chọkwa onye nnupụ dị agbakwala fon ya onye ọbụla na-ele ya atụpụta bọket ya eji pantị ọ banyere mmiri ada gbu a ya sị lekwe onye chọrọ ịlụ di ya pantị ọ banyere kemgbe abalị kemgbe ụtụtụ ọ nọ ga-ewebe ihe o mere lekwe pantị ya lekwe the other day na ọ ya nwasara because he did the bucket lekwe eji chọrọ ịlụ ya toilet ọmaghị asa kichin ọmaghị ehicha nri ọmaghị eshi ọ bụla naanị bifum na zụtakwara ya n'ime elowe na ya dị down na ya ihe mere n'abalị ọsọsọ nọ na-awụ ikpe na bụ ikpe mgbere ya dị kemgbe 39 years adị onye ara nwaanyị otu aka isha efenti gị ebe niile ara gị ebe a efenti ebe a nweghị ị ga-emezikwe na ọ bụrụ na ya ara aṅụ gị daa mba nwụọ bịa ga n'ụlọ nne na nna m gawa ebe ahụ ya dị rọ na-ekwu na ụta ka o si epikiri ihe ya elege ihe ahụ ya wụ onye ihere ya sị ndị niile bịara na ha pụcha eguchie gate baga n'ime mmụlọ esi epik ihe eshi ebe abụọ na ya ga-transfer ya ego na akaụntụ ya na-eshi ebe anya achọzikwa ịhụ ya ba na ọwụtochi chịrị pantị ya nụtara dị wet paa ya mmiri tigie na nylon chelata ihe from that eji oshi wee nwe ya side ya sendịara ya 50,000 naira wee sị anwakwala ma kpọọ ha nọmba ya ege na ọ kpọkọtago na tiri nga n'ugbo ya na rube 20 minutes ọ kpọrọ ya bifo ya kpọọ kọlụ mgbe taa ka ọ kpọrọ ya na-arịọ ya si ya biko na ya biko n'ọwụ ihe mere nụ si nna m dị m very very sorry eweli iwe biko ya sị m na ya ghọtara na otu ya bịara na ọwụ ụdị otu ya siri bịa na ọgwụ ụta ga-esi kpọtara ya dị pesa na ya mma ha onye ya wụ na-enwe otu ebe ya si ama na-enwe mgbe e mere respect na this lady na mmanya na ọgwụ ụmụ ihe connection na ọ ka ya kọsara m ihe ahụ na-enwe ihe ọzọ msi ngwa na nna m ikwuru ị ka ga-akọntinu na ya sịwa mba no nso oke ịgbalịala nwa nke ịgbara mem at least imere explain ote o kwere m nghọta aga m akpaghachi m bak ọ ya ka m kpaghachiri nwanne anyị nwaanyị sa ahụ ga m miss call mana m sị na achọrọ m ịnụ from nke nwoke before m na-epik call m ya sị m yes na mụ na ya ekwuole na m sị yes mụ na ya ekwuole ya sị m biko na nwaanyị mba na m chọrọ wee reconcile ya ha m sị m mee ya mmụọ aga m eme reconcile gị na that man or a nice person ime ya ihe ọ na-ekwuzi na-awụ na-eme ka ya gaa na village ha chọọ nwatakịrị nwaanyị na-awa ha anya ka eji aka ji aka ya sara na hụ na efiliri ụmụ nwaanyị ihe gere ụzọ na enwere ndị ga-eji ahụ na ya mahụ na majority of them mmadụ dịka nọ some of ndị dịka nọ adịtọ ọdọ mma ma otu otu isi bịara na afụbarị m na ị gwara m gaa mee nkwagharị chọọra m onye azụrụ azụ dene gị na onwe sị m chọọra m onye azụrụ azụ nwoke agụrụ nwaanyị gụga ama m onye wu ịhụbeghị m mbọ ịhụrụ m n'ịntanetị fon nọmba ka mụ na m ji ekwu gị amaghị m onye wu gị na-eme m expect ịkpọrọ onye ishiri mma onye azụrụ azụ onye m gara n'ụlọ ya nwanne m erelativ kpọọ ego onye m na-amaghị onye wu gụnwa ma ama m onye wu gị lechaa nwoke dị ụtọ ahụ na ọwụ onye ara wele ọgụ ma onye isi na-arụtụta mma nọkwa n'elu ya ekwu ka ele ele nne nwaanyị dị mkpa egere m nkọnetere ihe nara m wụ ihe m nyere gị eso m chọọ nwoke na-achọ nwaanyị na-enwe nwoke mma na-achọ nwaanyị agụrụ ịlụ di na nwunye na-agụ ọ bụ onye m kpọrọ na ọ dịziri gịnị ya abụọ ime ya ka ọ na-abụọ kpọọ onwe ụnụ gịnị di na nwunye enweghị ebe m saịnịrị m na akpọela m gị di na gị mata onye ahụ ta echi ya bịa lụọ ọnwa gị gaa n'ụlọ nwoke bụrụ ngwe nlakwuru nwoke na-alụbeghị ya agbanwe according to the family standard ha value ha nwere gị kwechiri na ịga n'ụlọ ya nga ọ ga-asapụrụ m kọrọ imụlọ ịmaghị ihicha nri ịmaghị isi every time ọ zụtagara na tekewe ọ ya lọta ya eshie ọ na-erie gị lakwuru ya gaa n'ụlọ emeka ikwukọta ha okwu otu isi gị close business na lakwuru nwoke lakwuru n'ụlọ ya now ọ gịnị mere iji gụnwa onye bulitere the flower vase you introduced the violence in the first place ị na-akụ ya n'ala ka ị were call attention ya flower vase ọ gị zụrụ ya gị gaa n'ime ụlọ ọkụwashi mmiri ọkụwashi everywhere
kọsọ ya his blood ebe niile n'ụlọ ka ọ na-akwụ ụgwọ ndị mmadụ agbakọ o ji evidence gaa chinedi akwa ịma ụzọ gaa ha na ka ile m ige nwetakwa nwa na police station ugbu ka m hụrụ ihe mma niile mara iji ka nọrọ work on yourself. You a very pretty lady, work on yourself. Get a result on a computer. Gage nwoke ya asị m onwe boss m na ọ gaghị alụ enwe boss na nabata ndị afime enwe mgbe deny na ọwụ ya na ka unu ga na another hospital na ndị ishuru this result adịka ha dịkwa ọ dịka ọkwa na gị bịa ko ha ka no ezigbo ụlọ ọgwụ ga-eju na agwa ya na ya bịa nje bịa na ihe nọ ishi idishon dị okay no apart from mma mara idishon dị okay ya sị nda nọ na ihe akwụgekwa n'ugbu a na that means na ọkọchara na m na-eteke elesa m say take him side na I'm from you before I'm not from her. O nwere mgbe ọsọ nke ụnụ ga ụlọ ọgwụ ọzọ ka ọwọsọ na ọwụ that means ọ trust na ya ọwụ trust ya ọ ga-eji asị ka ha gawa ụlọ ọgwụ ọzọ di na nwaanyị na-agagide ụlọ ọgwụ ga ụlọ ọgwụ abụọ ebe abụọ na atọ ka ha dị sure na ihe na ọrịa nọ n'ọwa afọ ime ma ọ fọzikwe nne ha eze nga ịgbarakwa ekwe ikpuchana mụ na ga afọda otu m ga-esi agba okwe ga like ya chọrọ onye ọzọ na biko na m reconcile ya no ha 6 months ya ga just like that 6 months agwara m gị ga-gakwunye gị na ebiri enwere mgbe m so bụrụ ngwongwo m gakwunye gị na ebiri ọ mmadụ abụọ na-awụ friends na-akpọ nkọrọ gị walapụrụ ya lapụrụ n'obi gị ala dị gị na-asị 6 months gịnị gbasara mgbasa 6 months gị nne work on yourself like I said work on yourself. Mana me reconcile you imebiri ihe too much. Ị ga-aga gosi nwoke ote future ya ga-adị. TV na amaghị ebe ọzọ gị kọwa na ọkwa ya kọwara ya na ọ bụ nebo ya ahụ bejana ka eji ọsọsọ ka ya tọọ bọtụl ahụ emisfire gaga tọ nsi onye polisi misfire na a drunk police officer misfire na tọtọ civilians ọgba ajaja. So ebe na know that language I misfired. Ye were bọtụl tọọ misfire ya ga-akpọja 75 inches television license for that matter. Kena na bedroom kwere ko jakwu no mgbe obira bia akwo ya nne ya sị aga m akojili tru onye ọzọ in the first place ka m kokwa no again ihe na gbo mere na aga m aga gbotowara ya ụmụnne otu ishiri kọ ka m ga-eshi akọ otu nwanne nwoke shiri kọ ka m gwere shi agbotowara ha ma dịrị lokwu n'ọnụ enwebe m shi melu ha gwa m eso m kpọrọ onye ara akpọ enye onye m na-aga n'ụlọ nne na nna ga-ele ma zụkwara ya azụ onye m na-aga n'ụlọ nne ga mara otu o si check his upbringing m fụchazie evu m bịa kpezie onye m na-ama to the look of things I owe this guy an apology onye ma kwesịrị ikwu ihe na-ekwu nwa mba nọ onye ka ikpere m even though na both of you I don't owe you any explanation ma mam gị ọ wule ma ọ ga-wọkọ ma ọ wọkọkwa you go your separate ways gị na-eme like all my responsibility ịchọtara remedy in your 39 years ịhụ dị in 6 months gị na-eme m expect onye ahụ ikpere ọ ga lọrara even though na agbanyara ọtọdọ mma nwekwe mind na ihe niile gwara m yesterday gị na-asị m reconcile ọnụ for what ka m ga-eji reconcile I'm a mother ọkwa gị nwa jụọ ọnụ so na ụmụ m ga-alọtacha mmadụ dịka nwoke ahụ onye chọrọ ka m reconcile ya gịnị ya bụ nne biko ebe ịsọwa onye ara tụnwe onye shịrụ mma akpọkwara nọmba m eke aga m agbotowuru ụmụnne ihe enwe nnọọ ihe ebe m shiri mee ihe ọchọ ha mee ka mara ka ụfọdụ ma agbọbịa chikwe nna karata na amụrụkwa n'akụ enwe ndị na-eme nwa ihe dị otu a ka ha nwee ike megide dụọ onwe ha ọdụ ọsọ enwe ihe ọ na-ewe mmadụ lose opportunity a very good opportunity ya eluzuo ya lụghachi be n'ebe ọpịọkọ ama m na ihe gbagwaga n'isi na regret before mgbe ị bịara tụm isi chege na ha gị hụrụ abalị ugbu a na-echetazie this guy na ihe imesiri ugbu a ka ewu high BP na-abịa ọ bụ ihe iche aka m nwetara onwe good luck ụmụnne m ya ka m sara bịa gbotoworo n'ebe a ịnụ ngalugbo ya na-enwe agbọbịa ọ nwere ụfọdụ ihe ị ga na-eme all your life ịnọ n'ahịa onye bịa sị na like moti na-eshi eme destin na ị na-eme ihe dị ụta na-ede violent ịdị iwe ọkụ ọnụnụ na-agbakarị mkparakpara jishi ike ihe ahụ a na-arụtụ aka work on yourself ọ ga-enyere m aka ọhịa m sị ma bịa gbotoworo nọ mụ na olekwe na-enwe ebe m shiri mejọ unu mekwe ka m mara ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu